Daalụ Emmanuel Chibota maka iwetara anya bụ akụkọ n'ụzọ pụrụ iche. Ọ bụ nọ mmemme inwe aṅụrị na ibekọtagharị ọnụ nyere ndị ọnụkọ ime obodo Osile n'okpuru ọchịchị ime obodo Oyi, ma dịka ndị nke na-eto eto nakwazi ndị okenye gara nnọọ n'ihu wee gbakọta ọnụ na ilo akpaka Osile iji wee merube nya bụ mmemme bụ nke a kpọrọ ite ọgbọ nke obodo ahụ. Onye nta akụkọ anyị Ogochukwu Ọranụ ga-ewetara gị akụkọ a. Onye isi nke Osile Ogbunike bụ Ogbuefi Chukwuka dibịa Okoye oge ọ na-ekwu okwu kọwara na ihe ha ji wee chịkọba anya bụ mmemme bụ iji wee kwanyere ndị okenye ha ugwu maka na mmadụ ịbụ okenye bụ ezigbota ngọzi na ife aṅụrị. Ogbuefi Chukwuka dibịa onye kọwara nnọọ na mmadụ 127 ndị anwa lugoro nya bụ afọ bụ ndị ewetara na otu ịtọ dị na nya bụ obodo nke bụ ọgbọ Ostadimma, ọgbọ Igwebuike na ọgbọ gọọmenti. O wee kene Chineke maka ogologo ndụ na ngọzi ya n'ebe ndị a nọ. O wee kenekwazịa mmadụ na-abụ ndị Osile ji eme ọnụ bụ Dr. Emmanuel na Ikenna Okeke otu ha si wepụta nnọọ akatamkpa ego iji wee hụ na ya bụ ihe gara nke ọma. Anyị na-eme taa bụ iji wee sọpụrụ kwanyelu ndị nna anyị fa ukwu ndị gafego 18 years. Ekpere nna ekpe bụ ka Chukwu nna debe fa ndụ maka na asị na onye nọrọ ka ọfụrụka. Onye tọkarịchara na Osile Ogbunike bụ Pa Felix Obiagha na nwa onye gbara afọ 105 nwere nnọọ oke aṅụrị otu o si wee fụ ihe nke a na ndụ. O wee kene ndị chịkọbara anya bụ ihe na obodo ha. Otu onye amị nke nagoro ezumike bụ Sunday Ekwegbalụ na Oriakụ Felicia Amụihe ndị sokwazi na ndị okenye ahụ akwanyere ugwu pụrụ iche kenere Chukwu na udo batara n'obodo ha wee kwuo ka ya bụ udo bụrụ ihe ga-atọ atọ. Na nnonye na-arụ dị mma o mere anyị wee gbapụrụ wee na-ekegbu ya. Ụfọdụ ndị obodo eji okwufa eme ihe dịka nwunye aka chiburu Anambra steeti bụ Oriakụ Eberechukwu Obianọ, Chief Ernest na Elochukwu Gwacham na Lady Maureen Gwacham bụ nnọọ ndị kenere nya bụ ndị okenye akwanyere ugwu n'ụzọ pụrụ iche ma kpee ekpere ka nya bụ udo dị n'obodo ha bụrụ nke ga-atọ atọ. Otu onye n'ime ndị wetara ego eji wee chịkọba nya bụ mmemme bụ Dọkịnta Ikenna Okeke kọwara na ha bụrụ ndị nwekarịchara ego na nya bụ obodo karịa mana ọ na-emetụta ha n'obi inyere ndị mmadụ aka ma chọkwazịa ka obodo ha bụrụ ka a ga na-anụ afa ha na mpaghara ụwa dị iche iche. Ọ bụrụ na ya enweka mana nke anyị nwe anyị na-atrai imekwa accommodate ndị ọzọ. So we feel great helping the community in various areas. N'okwuchukwu ya na jamasi nke eji wee bubata anya bụ mmemme, Reverend Father Innocent Ogbunike nke St. Michael Catholic Church Ogbunike gwara ndị mmadụ ka ha na-enwe ezigbote echiche obi ma kwụrụkwa na eziokwu ma na-agbakwalụ imelụ ana ọsọ iji wee nwee ike irite ngọzi nke Chukwu wee nwee ike ịtọ atọ. N'oge ya bụ emume, onye tọkarịchara na Osile bụ Pa Obiagha na nwa kpere ekpere n'ụzọ pụrụ iche. Enyekwaziri ha asambodo nke gosiri na ha abụrụgo ndị tozuru etozu ma nyekwazịa ha onyinye ego na nni. Enyekwaziri Dr. Ikenna na Emmanuel onyinye pụrụ iche maka ọrụ ọma ha na-alụ n'obodo ha ebe a gbara egwu omenala dị iche iche. Mmụọ bụkwaziri nke pụrụ n'ikem n'ikem. Ogochukwu Ọranụ n'akụkọ ụwa ABS.